Akwụkwọ nke Taịtọs isi nke mbụ. Pọl, ohu Chineke na onyeozi Yeshua, dịka okwukwe nke ndị Chineke họpụtara na nnabata nke eziokwu ahụ si dị, nke dịka usoro Chineke si dị, maka olileanya nke ndụ ebighị ebi, nke Chineke onye na-apụghị ịgha ụgha kwere nkwa tupu ụwa amalite, ma n'oge kwesịrị ekwesị e gosipụtara okwu ya site na nkwusa e nyere m, dịka iwu nke Chineke onye nzọpụta anyị si dị. Taịtọs nwa m nwoke, dịka okwukwe nkịtị si dị, amara, ebere na udo sitere n'aka Chineke Nna na Onyenwe anyị Yeshua, onye nzọpụta anyị. Ya mere, ahapụghị m gị na Krit ka ị wee nọgide na-adọta ihe ndị fọdụrụ, na ịhọpụta ndị okenye n'obodo niile, dịka m họpụtara gị. Ọ bụrụ na onye ọbụla bụ onye a na-asọpụrụ m, di nke otu nwunye, onye nwere ụmụ kwesịrị ntụkwasị obi, ndị anaghị ekwutọ site na ọgba aghara na ndị na-anaghị ekwenye. Bishọp aghaghị ịbụ onye na-apụghị ịta ụta, dịka onye nlekọta nke Chineke, ọ bụghị onye na-ajụ ase, ọ bụghị onye enweghị iwu, ọ bụghị onye na-aṅụbiga mmanya ókè, ọ bụghị onye na-ese okwu, onye na-anaghị ata ụta, kama onye na-anụ ọkụ n'obi, onye hụrụ ezi omume n'anya, onye maara ihe, onye ezi omume, onye dị nsọ, onye nwere uche, onye na-ejidesi okwu kwesịrị ntụkwasị obi ike dịka ozizi si dị, ka o wee jiri ozizi dị mma gbaa ndị na-ekwu ihe dị iche ume, ma mee ka ndị na-ekwu ihe dị iche iche kwenye. N'ihi na e nwere ọtụtụ ndị na-enupụ isi, ndị na-ekwu okwu n'efu, na ndị na-aghọgbu uche, karịsịa n'etiti ndị e biri ugwu. Ndị a ga-emechi ọnụ ha, ndị na-achị ụlọ dum n'okpuru eze, na-ezi ihe na ha ekwesịghị, maka ikwe emo. Otu n'ime ndị amụma ha kwuru sị, ndị Krit bụ ndị agha mgbe niile, ndị na-achị ọchị afọ. Ihe akaebe, ọ bụ eziokwu. Ọ bụ ya mere iji na-adụ ha ọdụ ike ka ha wee nwee ezi uche n'okwukwe unu, na-anaghị ege ntị n'akụkọ ifo na ozizi mmadụ nke na-eduhie ha n'eziokwu. Ihe niile dị ọcha nye ndị dị ọcha, mana nye ndị rụrụ arụ na ndị na-ekweghị ekwe, ọ bụghị ihe dị ọcha, kama uche na akọnuche ha rụrụ arụ. Ha na-ekwupụta na ha maara Chineke, mana site n'ọrụ ha na-agọnarị ya. Ha bụkwa ihe arụ na ndị na-anaghị erubere isi, ndị a jụrụ ajụ maka ezi ọrụ ọbụla. Akwụkwọ nke Taịtọs isi nke abụọ. Okwu dị mma maka ozizi, ka ndị okenye na-eche nche, na-arụsi ọrụ ike, na-enwe ntachi obi, na-enwe ndidi. Ndị inyom meworo agadi, ka ha wee nwee omume kwesịrị ịdị nsọ, ka ha ghara ịbụ ndị na-ebo ebubo ụgha, ka ha ghara ịṅụ mmanya, kama ka ha kụzie ihe ziri ezi, ka ha wee kụziere ụmụ agbọghọ ka ha nwee uche zuru oke, hụ di ha na ụmụ ha n'anya, ka ha wee dị ọcha n'anya, na-elebara ezinụlọ anya, dị mma, ma na-edo onwe ha n'okpuru di ha, ka okwu Chineke wee ghara imebi.
Gbaa ndị ikom ndị ọzọ ume ka ha nwee uche zuru oke n'ihe niile, bụrụ ihe atụ nke ezi ọrụ, ozizi rụrụ arụ, ịgọzi, iguzosi ike n'ezi ihe, na amara, na site na mkpụrụ obi zuru oke nke a na-apụghị ịkatọ, ka ihere wee mee onye na-emegide gị, na-enweghị ihe ọ bụla ị ga-ekwu okwu ọjọọ banyere ya. Ka ndị ohu na-edo onwe ha n'okpuru ndị nwe ha, ma mee ka ha dị ha mma n'ihe niile, ghara ịza ha. Ka ha gharakwa ịbụ ndị nledo, kama na-egosi ezi okwukwe, ka ha wee kwado ozizi Chineke onye nzọpụta anyị n'ihe niile. N'ihi na amara Chineke apụtawo ìhè, nke na-eweta nzọpụta nye mmadụ niile, ma na-akụziri anyị ka anyị jụ ire ure n'agụụ ihe ọjọọ nke ụwa, ka anyị bie ndụ n'ụzọ uche, n'ụzọ ziri ezi, na n'ụzọ nsọpụrụ n'ụwa, na-echere olileanya a gọziri agọzi na mpụta nke ebube nke Chineke dị ike na onye nzọpụta anyị Yeshua, onye nyere onwe ya n'ihi unu, iji gbapụta unu n'ajọ omume niile, ma mee ka unu dị ọcha, ka unu bụrụ ndị pụrụ iche, ndị na-anụ ọkụ n'obi maka ezi ọrụ. Kwuo ihe ndị a, gbaa ume, ma mechie nkike niile. Hụ na onye ọbụla agaghị ele gị anya. Akwụkwọ nke Taịtọs, isi nke 3. Chetara ha ka ha na-edo onwe ha n'okpuru ndị isi na ndị nwere ike, ka ha na-erube isi ma dị njikere maka ezi omume ọbụla, ka ha ghara ikwu okwu ọjọọ banyere onye ọbụla, ka ha ghara ise okwu, kama ka ha dị umeala n'obi, na-egosi onwe ha dị umeala n'obi nye mmadụ niile. N'ihi na anyị onwe anyị bụkwa ndị maara ihe n'oge gara aga, ndị na-enupụ isi, ndị a ghọgburu n'ime agụụ na ihe ụtọ nke ndụ, na-ebi ndụ n'ihe ọjọọ, na-ekworo, na-akpọ ibe anyị asị. Ma mgbe obiọma na ọṅụ nke Chineke onye nzọpụta anyị pụtara ìhè n'ebe mmadụ nọ, ọ bụghị site n'ọrụ ezi omume nke anyị mere, kama dịka ebere ya si dị, ọ gwọrọ mmadụ site n'aka Chineke, ịsa ahụ nke ọmụmụ ọhụrụ na ime ka mmụọ nsọ dị ọhụrụ, onye ọ wụkwasịrị unu n'ụba site n'aka Yeshua onye nzọpụta anyị. Ka anyị, ebe a na-ekpe anyị ikpe site n'amara ya, wee bụrụ ndị nketa dịka olileanya nke ndụ ebighị ebi si dị. Okwu a bụ eziokwu. Achọrọ m ka unu kwado ihe ndị a, ka ndị kwere na Chineke wee lezie anya ime ezi ọrụ. Ihe ndị a dị mma ma baa uru nye mmadụ, ma zere ajụjụ nzuzu, usoro ọmụmụ, esemokwu gbasara iwu, n'ihi na ha abaghị uru ma bụrụ ihe efu. Dọpụ ndị na-emegide okpukpe mgbe ị dụsiri ha ọdụ otu ugboro ma ọ bụ ugboro abụọ, ebe ị maara na onye dị otu a bụ onye mmehie na onye a mara ikpe n'onwe ya. Mgbe m zitere gị Artemas ma ọ bụ Tikikọs, lezienụ anya ka unu bịakwute m na Nikopolis, n'ihi na ekpebiwo m ịnọ ebe ahụ n'oge oyi. Duru Zenas onye na-akọwa akwụkwọ nsọ na Apolos n'ụzọ ha n'ịrụsi ọrụ ike, ka a ghara ịhapụ ihe ọbụla, ka ndị anyị mụtakwa ịkwadebe ezi ọrụ maka ihe ndị dị mkpa, ka ha wee ghara ịmị mkpụrụ. Onye ọbụla nọnyere m na-ekele unu. Keleenụ ndị na-eche unu nche n'okwukwe. Ka amara dịrị unu niile.
Amen.